Nwaanyị o nwere ike ịdị ime hụkwa nsọ ya? Yes, ọ dị possible na nwaanyị nwere ike ịdị ime hụkwa nsọ ya, kama ihe dị iche wụ ọ gaghị agba dịka o si agba ma ọ bụrụ na ọ dịghị ime. That's the only difference. Biko emekwala mistake. Ụmụnne m, tụledele n'akụkọ n'ugbo ene ote Chineke na-eshi were nnọọ honey bọtara mmadụ bread, nyalite ha bọta, nyakwa ya n'elu ya, ganishie ya. Onye ahụ ajụ na o yiri apịta eshi na ya agaghị eri. Mgbe ọ bịa realize ihe ahụ wụ, ya chọwazi iri mana ọ dịla late. Otu nwanne anyị nwaanyị kpọrọ m, ọ sị na onye ihe n'ugbo ya mere na ọ wụ nwanne ya nwoke, na m gwara akụkọ n'ugbo towara ya ụmụnne, na onye a gwara nọrọ, na ụmụnne ga-esi n'akụkọ nọ mụta one or two, especially this idea, this question a na-ajụ mgbe ụfọdụ na nwaanyị ọ ga-adị ime hụkwa nsọ ya. Ọ dị possible until medically proven. Ị gaghị apụta gị na-efe n'isi. Nwanne anyị nwaanyị aga n'ihu sị m that na ihe na mere nwanne ya nwoke na-eji ha na ha enweghị ego, na enweghị otu ọ dịrị ha, mana ya nwere nwanne nwoke dị ọkpara nne na ọ mara mma nwoke. Ọ mara mma nwoke kemgbe ụwa ya ụmụ nwaanyị laikiri ya. Ọ ya nwa onye na-eme integrity. Eme ya sọ ya ga-eji aka ya chụọ nwaanyị ọ bụla ya laikiri na ọ ka ya ga-agakwu na nwaanyị a ga-agba ya enyi. Na the protocol breakiri mgbe nwatakịrị nwaanyị si na a very rich family hụrụ ya like ya. Though the lady agbaghị enyi, mana o nwetara the body language na the lady likiri ya. Nwanne ya nwoke agba nwatakịrị nwaanyị enyi, nwatakịrị nwaanyị ekwerekwana. Ma o si n'ezi ukwu bịa wụrụkwa the only daughter, a very pretty lady. Ọ ya ka ya na nwanne nwoke na-eme ihe niile na-akwụ this girl n'ọnụ, ihe nwanne nwoke ga-emere ha, ihe nwanne nwoke ga-emere ha. Mana nwanne ya nwoke wụkwana nwanne ke ya, pride nọ ya n'ime dị too much. And ọwụ ha kwa na ụmụaka agụrụ ịlụ nwaanyị agụ nwanne ya, kama oke ịgba nhụ na ọya nwata oshiri ha ke osogedi ọkpara lụọla nwaanyị ya na nwunye na-ama na-eje. Ke atọ na nwoke jọsụrụ lụọ nwaanyị ọhụrụ, kedu ọkpara nọkwa eme mma n'ihi na mma ọ mafere amafe. O topụrụ nhụ ya na o yiri model, mana ọ wụzighị ụmụaka. O tole somebody nụchara ebe 43 years na-aga 44 years. Every time ya na-describe ụdịka nwaanyị ọ ga-alụ, ụdịka nwaanyị ọ ga-alụ, ụdịka nwaanyị ọ ga-alụ, ụdịka nwaanyị ọ ga-alụ. Before this lady na-achị na obi ugwu amaghị na the lady makwara na ma mụ ofit kwere na ha. This lady na-enyekwara nụ nwanne nwoke aka, na-enyetụkwara ha onwe ha aka n'ụdị ọ dị ukwuu. Like this lady abụghị onye ya ga-echefu in a hurry, party especially ya nwa n'onwe ya na ote ya na-akụrụ m ihe n'ugbo na anya mmiri nọ ya n'anya. Ọ ya ka this lady na nwanne ya nwoke nọkwa n'ala bekee. Ọ na-agwa ya tiri ya akwụkwọ ka ya bịa ka aha agwa ya that na ọ gaghị abịa ala bekee single as a single lady, na ọ nọrọ na Nigeria mgbe ọbụla o jiri lụ di etiri ya na di ya akwụkwọ ha gbagotewe. Mana ihe a niile this lady na-ekwu, nwanne ya nwoke na-efili na ọ wa bobo juice, na ọ jọs ya ekwu ihe niile. O fili na ọ wa ego, na ya na-enwe onye ga-aba iwu ya wit ego, na ya nwụghị somebody ga-aba iwu wit ego, na ya na-eme ihe masịrị, ihe doro ya, ihe ya chọrọ ime ka ya na-eme. Otu a ka ha ga-agwawa ya n'ụlọ ha na brother na ihe jirikwa n'ụwa ya ka ele na Chineke ọ ga-eji this lady agọzi ya. Ọgwụwa ha na ha na-disgrace ya, dazi ya ga-akpatali ego ka ọgịnị because of ọ na-enye ha 1 naira onye na ya chọkwa that nonsense. Ha wee bịa lowara ya standard ya, ha emerekwa ọnụ ha rie. Ọ ya ka enwe onye ma ihe ebe problem ashi until abịa kọwa akụkọ. Ya wụrụ na this lady now mere travel, ya na nwanne nwoke nọchakwara before ya eme travel ahụ. So o role na that travel, so ya akpọ nwanne ya nwoke, the lady akpọ nwanne ya nwoke from ebe ọ gara. Ya na ya na-ekwu ya gwa ya si ya feel gecha like ya megacha onye feel ka oyi ọtọ gị. Nwanne nwoke ajụọ sa oyi gịnị na ya ụmụ agbọbịa na-efeel like that na ọkwa afọ ime. The girl asị chiwasị no afọ ime leke na ya ahụgwene nsọ ya. Ya sịrị ili, yes na ya ahụ na nsọ ya. And ije ahụ ọ gara, travel ahụ o mere, ọ nọrọ 3 months n'ihi na nwanne ya nwoke mụrụ nwa.
nne nwunye nwanne ya nwoke anọghị ya, ihe ọ gara wa ọmụgwọ na nke nwanne ya nwoke, ị ga-ele nwunye nwanne ya nwoke ọmụgwọ, ọ nọrọ ebe a 3 months. Ya na nwanne ya ka ekwenụ wee nye nwoke nakwa ekwu na fon. Ya gwe na ọwụghị oyi tụghị na akụkọ na ọwụghị afọ ime na ọwụ just ordinary oyi, ọwụghị oyi afọ ime na ya ahụ gwene nso ya. Nwanne ya nwoke asị o ya ka ọ nọrọ 2 months nọrọ chagbu ọmụgwọ. Ọ dị ka ahụ emechiwele n'ike after ọ hụchara ihe ọwụ filiri na ọwụ nso ya gaghị ụlọ ọgwụ ga mee lab. Ọ gakwala ga test ya ya wụ na ọ dị ime. Ya kpọwa ha nwanne nwoke sị na ya arụkwala ime na ya dị ime. Nwanne nwoke ajụọ si ime shi ebe na kwa chemọsọ ọhụ na nso ya sị na ya hụrụ dịtị gbagwojukwuru ya anya. Nwanne nwoke agwa sị biko na ọ mụrụ onye tụrụ ya ime ebe ahụ nọ na ya eburukwa ebugiri ya bịakwala bịa ya chọkwa nọnsens na ya chọkwa nọnsens ya ga na ọ ya nwa ga-amụ ụmụ ya ga-akpọ ụmụ ya na ọ ya nwa ga-amụrịrị. The lady si ya ama ihe ọ na-akọ na ọkwa ya na ya abụọ na enweghị onye ọzọ ya nwere. Nwanne ya nwoke agbaburu ishekọ n'ala na na ya chọkwa that nonsense befe mara nwanne ike ya nọ ntarawo nwanne ya nwoke aga kpọwa nwanne this lady ka ya na-adị na mma ka etoro the lady direct gwa sị gwakwa nwanne ya nwa wọ nọ na that nonsense ọ na-akọ na yakwa na ọ dị serious na ya chọkwa that nonsense because enyi ya nwaanyị a sendịrị nwanne ya nwoke result through WhatsApp. Ya gụcha hụ na ọ bụghị egwuregwu mezie fon o jiri kpọwazie nwanne ya nwoke ka etụrụ ya si ya wụọ na ọkwa nwanne ya nwaanyị ya chọkwa that nonsense na ya marakwa onye tụrụ ime ebukwa afọ bugiri na ọmakwa na ya na ya abụọ nwere ha na-eme na ya flush ha agaghị ụlọ ọgwụ ka ya dị oke dị sure mara na ọ dị oke na so na nwanne ya nwoke na nwanne ya nwaanyị na-cheat on him. This lady aṅụwa iyi that na-enweghị onye ọzọ na ya bịa ka ya na ya abụọ gaa ụlọ ọgwụ ka ya ha ga jụọ doctor the possibility behind that. Ya sị na enwe ihe dị otu a na lailai to lailai na enwe ihe dị otu a na masị magburu n'ishekọ ya n'ala na enwe ihe dị like that. Ekwu elu kwu ala kwuo ntụtụrụ kwuo ekwere. Ya sị na enweghị ihe dị like that na ya enweghị ike ịdị involved na ihe ahụ bụ n'afọ si n'ọwa afọ na ya mara onye because na ya kpọrọ ya ụgwọ ya datinye ahụ na nsọ ya ka eze ihe o ji bụrụ afọ onye ọzọ benye gị n'ishi. Ekwu elu kwu ala nwanne nwoke subiri njikọ ya na enweghị ejikọzi ya na that lady na ya kerara na ha ga-eji nwa ego abaghị ya down na ọ wee cheater na all this na all that. Kparịcha this lady ebe then being somebody imonyere ụtọ ụmụnne ya ma nwanne ya nwoke ajụọ ya si ya na ya gwa eziokwu because ọ ya nwoke toro direct na ọ na-adabakwara na ya na ya bịa si na likwe ihe the only truth ya ma bụ na all this guy nwa afọ ime n'ọwa eziokwu ya hụrụ nsọ ya mana ọ gbaghị ọtọ kwesịrị isi agba na ọ jọsụ spọt ifile na ote ka ọnwa chọrọ isi mee na ya na-enweghị nwoke ọzọ na no other person na ya wụghị ụmụaka ya ghọtara that na this is technical age gaghị ewereli nwa onye ọzọ ganya ego onye ọzọ n'isi. Enwekwanụ need for blood donation or DNA ka otu esi eme ya wee explanation. Nwanne ya nwoke wụkwana ndị ọkpara nne ya jụọ na ihe ha na-akọ ha kọcha ha gara onwe ha biko na ha chọkwa nonsense na gịnị ka a na-akọ na ele otu esiri kpọ ya ọsị ya na ya hụ na nsọ ya na otu ya dị na ọ gakọ ga-abịa na ya mara onye ya tụrụ ya ime wụrụ onye ahụ dị short wụrụ onye ahụ jụrụ njọ nwoke ọ bịazie bịa mụọrọ ya nwa akpọda bịa mụọrọ ya nonsense ya na-agazi n'ụzọ nwa ya ga-eyizi ya na nwa ya na-agazi na-ajụsọ gị mụkwara nwa ka na ya nwa ga-akọrịrị mkpụrụ ya so that ụmụ ya ga-eyi ya na ka ihe ọ ga-eji gaa bụrụ ya amaghị onye tụrụ ya ime ma ọ wuo onye isi ukwu ọ bịa inye gị anụ n'isi no ọ gaghị awụ ọkụ ha onye ọbụla na-ele nwanne ya nwoke mma ya agwa ya si ya elerukwa anya na ọ na-emekwa mgbe ụfọdụ na ha gaa n'ụlọ ọgwụ ga-echeke consult dọkịta mara ihe mere nọ n'otu o siri mee ya si enweghị ike ime ya na ya kpụrụ ya ọgwa ya na ụta ha o ji oshi na family ji ego na ọ ga na-eme ihe sọrọ ya onye ọ chọrọ ịhụ ka ọ ga-aga ịhụ na no ya chọghị that desperation n'akụkụ ya no na rubbish. Ya gwa dedi si ya na o jikwala ike a back out na o kwuo nso oke nsogbu anụ na ama ọkwa nwa na-agakwa gaga lee ma ọkwa nwa ya then ka ya toro asị yes na ihe ya kwuru na ọkwa eziokwu mama ya si yes ihe ya kwuru ọkwa eziokwu ụmụnne ya si yes na yes na ya adịla azụ ka ọ hapụ ịwụ na truly na ọnwa ya na ọ gwazie the lady that na nsogbu anọghị no problem na ọma ọnụ nwa na agaga na ị ga-ele ma ọkwa nwa gị
at least all the fair enough because mmadụ ịsị na ya ahụ na mezoshon na turn ha the next month gịnị ahụ bụ anya ya gwa ha na ya arụla ime no all the confusing but then gị gwa ya that na ọ na-amụ nwa ahụ na agagakwa ime DNA why not iwe like that than ịpụwacha kpamkpam na o nwere ike dị possible ya ahụ n'ọnwa gị na ya nwetala information ya nwetala ya hụtala ya nọtala na nwaanyị na nwere ike ịdị ime na-ahụkwa nsọ ya somehow na nwanne nwoke anaghị ekwetede ọ naghị ekwutede or say what this lady get no cha 9 months you are not in her life times one way or the other na ga ni elu or na nwa onye ọzọ no na ya chozi na ya biko bro wa ya gawa bonaga ya cho nonsense na nkwa niile okwege ihe niile ọ na-eme ọ ka ya alụ hala ya ugbo na ụmụnne ya jiche ego ha gbalagashia na ya wuhu ejigala no ta ka ọ na-ekwu eshi ya wuhu this ya wuhu that. The lady amere phone kpọwa na nwanne ya nwoke nọ US ka dị ọkpara nne ka eto oshiri ha ka enwekwe ka ịkpatakwara n'ego ha na-eri bewe nakwa ọhụ na ihe o tigere n'ime na ya etiri akwụkwọ ka ya bịawa ebe ahụ bịa chọrọ ihe eji ndụ ya eme ya ọwụ ụmụ nwaanyị n'ebe nwe nke lụgadi ọsị ya ga-etutarịrị di na Naịjirịa ya kpofetezi ya na di na o ledele kọndishọn ya nọ n'elu ugbo ene na somebody etutekwara na ya like ya mistakenly na ya adịla ime na eji n'ugbo ene ya na ya banye na 32 years na-aga 33 ka ya ga-abịa ga gbaghere dọkịta kwụsị ewepụga ya dopụshe nwanne ya n'afọ kọrọ nwanne ya nwoke ihe mere n'otu o shiri mee nwanne ya nwoke asị ya na ya sendịara ya nọmba the young man ya na ya abụọ mega ihe the lady sendịara ya nọmba nwanne ya nwoke n'ugboene nwanne the lady akpọ ya from America jụwa ya sọ sị na ọwụhụ ya nwanwe nwanne nwaanyị bụ n'afọ ya si yes na ọwụ ya na o mere travel ọ gara ọmụgwọ ọmụgwọ ọ nọrọ 3 months and ọ kpọọ ya mgbe ya na ya abụọ nọchara after like 1 month si na enweta eshi efili ya gwa ya ọ gala n'ụlọ ọgwụ ya sị ya na ọ ga-awụkwa afọ ime na otu ọsọ o meghe oyi na ya hụkwara na ya nọrọ na oyi afọ ime na-abịa wit oyi nwanne ya nwaanyị achịwa si ya no ọwụ ya na ya ahụ na nsọ ya for that month ka eze ihe ọ ga-eji ọlọtabe from that travel after 2 months ọ kpọwakwa ya again na ya ahụ abịara mechi ike gazi ụlọ ọgwụ asị na afọ ime na ahụ nsọ na ọwụhụ ya nwa na ha agaghị aba enwe ya over na ya na m hụ arrogance nọ n'ime nwanne ya nwoke pride because o believe na ụmụ nwaanyị na-achụgharị ya the man asị ya na ya kpọghị ya ka ọ bịa na-agụrụ ya no dịka mmiri na ihe mere n'ụwụ na nwanne ya nwaanyị the only daughter ha n'idiri ya na mma ya bụzo mụọ nwoke na at least not na history ha na ha dị 8 men tọrọ that lady ya na-eme ihe na ya onwe ya na ya na-ekwu okwu na ọnwụ ha ọgbọ ya na onwe ebe ọ gbanyere ya na ya abụọ mana ihe ya chọrọ ịgwa ya wụ na ọ dị involved nọrọ with nwanne ya nwaanyị na ọmụọ dị nwa na ya nwa ga-esendịrị ya nwanne nwoke ego na akaụntụ ya ka ọ ga chọọ any hospital of his choice ka ha ga mee DNA test na ha mee DNA test na ọ jọsọ ịmata ma ọ ya nwe nwa ma ọ wụghị ya nwe nwa na ọ wụrụ ya nwe nwa fine mana ọ wụ na ọ wụghị ya nwe nwa fine na ọ wụ na ọ wụghị ya nwe nwa na ya nwa ga-esettle ya ọfụma na ọkwa na ọ ya nwe nwa na ya otu ọbụla o shedere na ya buru n'obi dat na ọ wụ nwa ya but then na ya agaghị eme ya allow ka ọ lụọ nwanne ya nwaanyị is not going to happen nọ na ihe ya na-ekwu nwanne ya nwoke ajụwa the man si nọ na-etretịn ya ha nwanne ya nwaanyị mụna dị nwa na ebe ya nwa kwutezi ebe a ga-aga na ebe ahụ ya submit ya sample nwa wuru ka efe awakwana nwa akwụkwana ka ya dị sure na ọwụhụ nwa ya na game ahụ na ya na nwanne ya nwaanyị na-anọ ya na ahụ dịka kọl ọ na-aza na gịnị ka a na-akọ na ọ nọ US ọ mahụ na ya achọghị involve iti onwe ya na nonsense na ya ga-akọrịrị mkpụrụ ya ka wụrịrị mkpụrụ ya nwa ya ọbụla ga-amụrụ ya nwa na ọ ga-awụrịrị nwa ya tụrụ ime ya achọghị nonsense biko na the man asị oke na ya nna ihe o kwuru agbanyụ ọfụ ha nakwa agwa nwanne ha nwoke si ya agaghị reconcile with this lady rịọ ya at least nọrọ involve till amụọ nwa ya si agaghị eme na mgbe ọ mụgodoro dị nwa na ya chee ịmụ nwa ya mụọ nwa na ya hapụ ya na ndị a chọrọ ifil ha ga-eji ego ha kọntrol ya na nwanyị mba nọ mza ọ ya ka this lady mụrụ nwa anọ ntara mụọ nwa ọma hai Chineke nna bi n'eluigwe from afọ as a baby from mgbe ọ ka wa ọbara aka mụrụ ya ọhụrụ ka ahụ gadị the resemblance nwanne ya nwoke ọ ya ka akpọrọ ya the lady
ka e toro the lady ka ya na nwanne ya nwoke na-adị na mma akpọọ ya that na nwanne ya nwaanyị amụọna na nwanne ya nwaanyị mụrụ nwa nwaanyị na nwatakịrị mara mma na o yikwere ya o na o yikwere ya na ahụ nwatakịrị na ụtọ aka etige na nke a mụrụ ya ọhụrụ na nwatakịrị aka mụrụ ọhụrụ na ahụ nga ogologo ya ha na o yikwere ya o na ihe eji na-ekwu ka ọ hapụ imebicha ihe na ọ dịbekwe late na enwere ike ịta ọkụtụ nwanne ya nwaanyị on his behalf. Ọ sị na ụlọ ọmụọ na ọ dị sem no problem na emecha ka ya kpọọ ya na fon. Nwanne ya nwoke amịrị fon kpọwa this lady na fon o kweghị epiki kpọga o kweghị epiki somebody throughout mgbe ọ dị ime ọ kpọhụ nwanne ya nwoke akpọkwanahụ the lady because I believe that lady enwe ihe wụ mmadụ mana ya dị innocent mana enweghị onye ya na-emega ihe onye kwesịrị trust ya atrust ihe o believe ya so the lady amụọ na nwa na ọ na-akpọ ya ọ naghị epiki so ya kpọ nwanne ya nwoke akpọwazie nwanne the lady na ya na-akpọ nwanne ya nwaanyị ọkwaghị epiki ya sị ya na ka ya gwa ya ebe ọ nọ ka ya tọọ otu nwanne ya gwa ya ebe ọ nọ ka ọ bịa that side na ọ ka nọ hospital ọ yesterday ka ọ ka mụrụ nwa ọ ya ka nwanne the lady sendere ya adreesị ya wụrụ gawa o rutela di ya wụ na this lady now na nwanne ya nwoke ka nọ USA kedu ọkpara nne ha nọ on call ha mege call so ọ bọdaghị bịa lewe anya n'ihu ọ sụkwana ihe ya stop them ọ kwụsị ịgaga metụkuru nwa ahụ na nwanne ya nwoke agaghị ekulite nwatakịrị lewezie na-atụle ele this baby fine kwasha na-ele imi ogologo nwatakịrị bụ nwa ọhụrụ aka mụrụ ọhụrụ the lady mụkwara nwa atụpụrụ ya ọnụ ọ gba ya nkịtị ọ ya ka o lekọtara nwa anọ ntara lecha dero ya ala lewezie chewezie ya ka o mechaa kọlụ pụta the lady emechaa kọlụ pụta webes na nwanne ya nwoke kpọrọ and ya gwakwara na nwanne ya nwoke na ọjọọ soro bịa na ọ ga-achọ ka aga no DNA test nwa yes na ya why not just that ya ejighị ego ahụ mana ọ wụrụ ya wụrụ na ha achọ ka aga na aga ebe ọ bụla ọ chọ ka ya ga-aga na ya ga-aga ebe ahụ the lady agwa wes ọwụhụ ya nwa ga-achụpụte na ọ mee inquiry jụta ebe a na-eme na ya ga-afọndụ ya na ya abụọ ịga ya wụ ije ebe ọ bụla ọ sọkwara ya wụrụ na nwanne nwoke so oke na nke ha gaa na nke hospital ke na Abuja ọ sị oke na ya agaghị aga by road because of ihe mekana ka ya kpọọ nwanne nye information ihe o kwuru na ya abụọ ga-eji flight aga with this baby ka ya nwetatụcha onwe nwanne nwoke so oke lawa onwekwana ihe o jiri gaa ọgwụdụ na ọwụ ya nwa nwedị ihe o jiri gaa kenemes nothing na ọ gbara aka ga na ihe onye ọbụla na-ebe n'ụlọ ha na-etisi ele ụdịka mmadụ nwanne ha nwoke ka awụ na ole ụdịka mmadụ ihe nke awụ ụdịrị mmadụ ka ọ gịnị ụdịrị mmadụ ka ole ihe ọwụ na nwa mba nọ mza ọ ya ka nwanne nwoke nọ ntara lowere koro ha ihe ọ gatara ewetala no date echi a na-aga n'ihe a nwa DNA ịga mee the DNA test na Abuja ha ewere flight gaa na ihe awụ first time nwanne ya nwoke ịgba flight kemgbe nwa ya niile kemgbe ekwere mụ ya ka ewe ya wee ba plane that day ọba plane na-eko nga na-ese picture eso onwe picture ọbọdadoghị isetado the lady tinye na picture just na-eso onwe jide picture na-eko jiri fonu na-eko agala na ụlọọgwụ submit sample ụlọọgwụ ya nwanne nwoke nwetara dị mere dị inquiry ya wetara ebe a kpọrọ ha ga erutela ebe a submit sample submit ihe na result apụta ọrụ na nwanne nwoke nwa 99.99999 na nwanne nwoke nwa full time. Yes, was the lady n'ụlọọgwụ ebe na ya dị sorry but how come but how possible but not the possible the lady atọpụrụ ya ọnụ ya sị akwa ha lawa eweta result jụ ya the lady ajụ eso nwere ebe ụlọọgwụ ọzọ ọ chọrọ ka ha gaa na ha ga-agakwa ka ọ dị comfortable with this one bihi na ọ nwanne the lady kwụrụ ụgwọ ụlọọgwụ DNA test yoshi abụrụ oshi America sendetara ha dị mana na nwanne nwoke etinye 1 naira n'elu ekwe the lady na-ajụ ese nwere ebe ọzọ ga-achọ ka ha gaa ka ọ dị sure yes na no nke a not enough na nke a not enough na ihe awụ standard hospital na enwe ihe dị ka forgery a na-eme nonsense ebe a asoke ka ha lawa the lady aso print takwa another copy a print ya were 1 copy nye nwanne nwoke jidezie 1 copy gwawa nwanne nwoke si na ọ na nwa ya to na ya ga-enye ya this copy si lekwe nna ya mgbe ya ga-akọrọ ya akụkọ ya nwanne nwoke ajụ ese ihe o menere no ya na ya abụọ ga-erezi nwa ha together as husband and wife the lady agwa so over her dead body na God forbid ma ọ gaghị eme nwanne nwoke asị na ya ma na obi na ilu na mgbe obi ilu tụrụ ihe
na ha ga-ebidokwa ebe ha kwụsịrị ha elowele hụ ihe ya na-akụrụ m na o mege 6 months ago mana ote ya na-akụrụ m akụkọ n'ugbo ihe n'ugbo ya na-akụrụ m na this lady na nọzi Germany na ọ ga-eshizi ebe ahụ gawazie USA na nwanne ya nwoke agbapịala na mhụ ya hụ ọ na-erujucha anya ya ọnụ na echiche egbuole o mechaa na agwa ya sị nakwa ya na the lady na mma na okpo ya na ya work on her when ya dị sorry for ihe niile mere na this and that ya na agwa ya sị na brother na otu ugbo ọ nọ na o nwetara ada ya nwaanyị nọ Germany now na ọmana ya na this lady na nwa ya as a family na ha na ebe ha nọ today n'ọsọ taa ka Chineke ji were ya bless aha ha ka nọrọkwa n'akwa na mgbe o kpọrọ na ya mara na nwaanyị mba na ọwa ebe a ka o kwuru na nwanne nwoke regret egbuole na mmanya tọpụbadoro ya ọnụ kemgbe mmanya ma omegide exist na mmanya ma onye mmanya na mmanya na-ekwu ka osoge diọkpara lụrụla nwaanyị na ka atọ lụrụla nwaanyị ya nwa nwoke diọkpara na-ero mmanya na-agwa dat na mmụọ mara wụrụ ya ekọs na ọ mara mma enwe ihe o ji mmanya ma ego kpatali ụlọ ọrụ tali na ọ gwakwa ụlọ nọ die wụ nna ya rọrọ amụrụ ya n'ime na ọkwa ụlọ ọka nọ n'ime that section of that building enyere ọkwa ihe ọka nọ before ihe isi ike atakara di ya nwụọ ihe mgbe ya kpo ha ọnụ n'ala ya taga ahụhụ zụọ rezi ha niile single handedly Chineke ewere ya gọzie ya na ụmụnne ọsọ mba na ọwụ mma na ọwụ kavụ ahụ ọnụ na ya ga-akavụgide ọnụ ọ ga-akavụgide ahụ ọnụ kavụgbuo onwe na mmanya gụgidere na mmanya na-atọpụziri ya ọnụ na onye ọbụla jọsọ gba ya nkịtị all his life ihe ọ mawụ mmanya na gafee ụmụ nwaanyị na-ele mana ihe ọ na-amaziwo na ọwụzi ụmụaka ụta a na-ele ya mgbe ahụ na ọwụzi hụta esi ele ya ugbu a na-ese efụ na mhụ ya na ọ dị ka onye dezi nwaanyị nwa ya nwụrụ ọ nọrọ n'ọgbọkpọ ya sị na the lady ọkpọọla ya gwa ya sị okpobe the lady ọkpọọla ya gwa ya sị okpobe ya na ya ekwube na enwebeghị ya nwebụta o shiri kpe na ofil na ọ ga-akpọ na ọtọ ya nwezi ihe jikọrọ ya na ya bụ n'oge o mere onye ihu na onye azụ affect na ọ na-akpọ ha ka gịnịkwanụ n'obi ya ọwọkụzi so no need to keep we relationship or friendship na ihe niile akọjala ya na ọ otu o shiri chọọ na ha nọ nga ataga ahụ mana ada ya nwaanyị na as a baby nọ Germany na from Germany ya baiga USA nwaanyị azụcha ya na ya eke nwatakịrị di ya alụrụ di move on na eba ya mba ya ka o jika na ihe niile ọsọ rekọdga ma ihe niile arịọga ma that lady nwa ya ahụ too aka ọrịa ihe n'ugbo ene ofil na ọ ga-eturu ya abịa na ihe nwa mụrụ n'obi ukwu na oluzuole nwa ada ya nwa ya ntayali nwanụ na ọwa ebe ha n'ugbo ene na nwa mba na the reason eji wetere m akụkọ n'ụwa na biko na ngwa ụmụ nwoke na ọ dị possible nwaanyị dị ime hụkwa nsọ ya biko na ọ dị very very possible ka nwoke a hapụ ịjụ nwa ya believing that na ya dị sure na ke nwaanyị ahụ na nsọ ya that means ọ hụ na kemgbe o kwere hụ nsọ ya na ya bụ egwuribe na ke si dị ka akọrọ akọ ka nọkwa dị na ọwụ until aga ụlọ ọgwụ si biko ka ụfọdụ ụmụ nwoke eshilota luzo nwa ha nwanne nwoke for example na ka ụdịrị ihe hapụ ime nwoke ọzọ ebe ọ na-efenishi na ya dị sure na ya dị very sure a na-ekwu ya asa ọwụghị ya na ọwụghị ya ihe na-akụ ya n'isi na ọwụ onye ọzọ tụrụ ime na ọwụghị ya onye ahụ ga-ama na ọ na-erijekt nwa ya Chineke nyere mkpụrụ ya na mbiko na mgbotowara ya ụmụnne m otu esi weta akụkọ a ka m shesi m abịa gbotowagodiri ọnụ ngwa na ọha nọ m n'ọnụ udo dịrị unu.